Udoka kwenu. Udoka kwenu. Udoka kwezwenu. Ofu obi. Udoka faji bili Mani ife kachi fani nembo maka ndozi obodo Etu fazi wuka fasi eme Maka na babu ndiogili ya walo na uwa National President Chukwudi Madabo, Chairman Chief Executive Officer, More Blessing Nigeria Limited, Okakanibo, President General, Udoka 8th grade, Ojoto. National President Nikadi Chukwudi Madabo, Chief Executive Officer, More Blessing Nigeria Limited, Okakanibo Nime, Oyomachila Nigaba, and your permanent Vice President, PC Manuekwe, Mawelugo Nojoto, Onyama Fesus, Obiarika, Dynasty Esquire, Eze Washington Melo, Secretary General, Udoka 8th grade, Nojoto, Anyaboma Tadeus Oke, Orajekwe, Orajensi, Showboy, Assistant Secretary General, Udoka 8th grade, Nojoto, Anyaboma Nodozi Akwanyi, Treasurer, Augustine Ebuna, Enugo Nojoto, Chief Executive Officer, Osino Integrated Services, Nigeria Limited, Onyamano Gadeligimu, Gozie Onwara, The Big G, Financial Secretary, Udoka 8th grade, Obinna America, OIC, PRO General, Udoka 8th grade, Fidelis Anisia, Chief Provost, Udoka 8th grade, Njamao, Oyimeme Kokafu, Washington Melu, Former President General, Udoka 8th grade, Nojoto, Onyomani Lulofumano, Washington Melu, Emeka Okafor, Ikechukwu Nwankwo, Chief Executive Officer, Icon Associate Nigeria Limited,
Chairman Music Committee Woto Tife Nojoto Mazin Dubaze Emejulu Eze ndị Igbo na Spain Eze ndị Igbo dị kalaka Edwin Abụibu Otigba na Spain Otika Otigba wa mama Otigba dị gadio Anya mọmọ Abụshinwe Okeke Bekee Bisco International Nigeria Limited Oye Mabushinna Anya Powership Obiezie Madu Buko Eze nyere nwa nwanụ n'Ojoto Oye Meze nyere nwa Kedu maka Edochie Okafọ Director Edocaf Nigeria Limited Anya Powerzie Nnamdi Obi Eze Obi Ngwo Ojoto Chief Executive Officer na Brosco International Limited Onyoma Onye na-enwere na kibe na maliliye Ka Igbo nwanne nna anyị ya na mancha kalaka na mancha zuru eme Senator Sir Ani Okonkwo Agụnoche mba wanu n'Ojoto Senator Anambra Central Ani Okonkwo Onye mere mmadụ ogbolo na-abọ Agụnoche mba na ị ga-eje ogbolo na-abọ Anya Power Chief Barrister Jesse Meneke Oshiagha wanu n'Ojoto Petro Udoka Etirate Onyamani Igadi Kaji Power Chief Dennis Okafu Ide wanu n'Ojoto Chief Executive Officer Shine Nigeria Limited Ebu Fotro Igadi Anya Power Chief Sir Gerald Mbamalu Oka Ometu n'Ojoto Petro Udoka Etirate Kai Power Chief Obuezie Kai na-ajụo ezi oyi n'Igadi Eze na Aba n'Ojoto Petron Udoka Etirate Chief Executive Officer Alusi Group of Company Nigeria Limited Anya Power Chief Honorable Sir Romi Anyisia Abalanze Wafe na wanu n'Ojoto President General Ojoto Development Union Chilanyi Kaba Anya Power Chief Madam Lizzie Okafo Patroness Udoka Etirate Njama Kai Power Chief Lady Henrietta Ezofia Iyambe Patroness Udoka Etirate Kai Power Titus Metu Onye ruo founding father Udoka Etirate Njama Anya Bonga Loka Umara Shie Barrister Emma Duba Melo
melody na Spain ịkajala akaja ezi oyi n'igadiye anya kpọwa Daniel Okoye afọ ngwa Chetanna na South ndị kpalakụ na South ezi oyi n'igadiye anya kpọwanụ Chiwidozie Okwuose Akajugo n'Ojoto Chief Executive Officer Mega Stock Promotion CC na South Africa Chairman Ayọ̀bọ̀mọ́nù Christopher Madabu Onyema bi na Holland Ugochukwu ni awọ nwa ọnwa ndeti lọrọ na Spain Emmanuel Ayi Emejulu nwanne bụ enyi na Cape Verde anya kpọmọ John Okafọ Chairman Johnny Link Company Nigeria Limited Uchenna Uzokwe Yubolingo UFC Group Company Nigeria Limited Edwin Okoye Onyajunam Ugwunwa bụ nna Oyime Innocent Enechukwu Ubazora nwa mama anya kpọwa John Enechukwu Oyime ego ji ọlụ anya kpọwa Kelly Onyemena eti okwe eri okwe ka ịkpọba Michael Azenwa Nze Edwin Okoye Akatube ọnọ na-enyi n'Ojoto ka anyị kpọba Edwin Okoye Edinko Nigeria Edinko nwa mama Samuel Emejulu Nnadi Alo n'Ojoto Uchenna Ikanyi ọnwụ ụmụnna nwezu akụ Simon Nworokpọ ihe bụ n'aka ọnala Sunday Madabu eze ndị Igbo na Austria anya kpọwa Chukwudi Nzoniwu Oshiri n'Ojoto yana nwanne nwoke Chukwuneke Nzoniwu nwa n'Ojoto anya kpọwa Chidi Ọnụọra mkpu ọgịrịga n'Ojoto Ivanyi Chukwukelo Akwoko n'Ojoto Jude Oke Agbanajelu DSP na Police Udoka enyi kwa nwa ndị jelu dewe mmanụ ebe ịfụnanya dị ebe afụkụ Udoka dị Udoka odozi obodo Ikechukwu Emejulu Basman Ikechukwu Obiabụ mmụọ Eze nnụnụ Obi ndị ike ji egbo isi atụ Chukwu Emeka mmadụ abụ Eze bụ n'afọ Michael Ubaka Amizu oyi mụ nna ya n'igwe Emeka Ụfọdụike Nze Ike n'Ojoto oyi mụ Kenneth Uchenna Ajiegbo Chairman Kangab International Limited onye ojii ka onye ọcha mma anya
Kpọmanụ Adolphus Uchenna Ndulue, Chief Executive Officer, Shadov Global Limited, Onyama bi na China. Emmanuel Nzubechukwu Okafọ, Ọnwa na Ojoto, Director, Franchise Interlinks Limited, Odogwu. Ezi oyi ka ajọ nwanne mma, ka ịkpọrọ ndị otu anyị ndị anyị na-aba na dị na mma. Nze Festus Ọnụ Mabule, Omena nwata na Enugu Ezike. Kosumasi nwanyị Bọgụ, Omenyi na Nagu, Kose Enterprises Nigeria Limited. Nze Cyril Eze Nwa, Obinyelu na National, Obinyelu ezi ohima. Vincent Chigozie Okeke, Ọnwa gburugburu na Spain. Tobechukwu Ekpedo, Tokasin Waterlink, Godwin Ibanusi, Oke nwa gburugburu n'uri, yana nwanne nwoke Hippo Ibanusi, ezi nwanne gburugburu, Obinna Nosike, Obisin Global Link, Obiora Nnemeka, Nnayelugo Nani Alo, Emmanuel Okeke, Emume Yonugbo, Michael Omadaguna, Nwanne m Nnayelugo, Chinedu Edozie, Akụna Mulerio, ndị na-anụrụ aba egbu na mmụọ, ndị na-anụrụ aba egbu na mmụọ n'ụlọ mana mmadụ abaka doka bụ enyi kwa nwa ahụ. Kanyi lotekwa ezi nna anyị, onye anyị yi ka mba, Agụ na-eche mba n'ụtụtụ, Senator Sir Annie Okonkwo, Senator Anambra Central, Senator Federal Republic of Nigeria. Anyị kwuru na ị ga-eje ugboro na-abọ, onye na-ekwu nwere ibe ọ na-eme. Ndị Udoka na unu zuru ka eme, ofu obi ka unu ji
unu ji aga ibe anyị zuru ka anyị ga-emenụ Udoka enyikwa nwa Udoka odozi obodo executive yọnụ nkwa Gabanu niru n'idozi obodo anyị Udoka enyikwa nwa Udoka enyikwa nwa ndị ojiri udo wee malụ ebe ịfụnanya dị ebe abụkụ udo na-adị Udoka odozi obodo Udoka bilidi n'udo Udoka unu jiga ịfụnanya ka unu jibiri unu bụ enyikwa nwa Udoka enyikwa nwa ndị ejiri udo wee malụ ebe ịfụnanya